Nwada Cynthia Agbo sitere Ebonyi State agago n'ihu wee rite akatamkpo ego dị otu nde naira n'ihe onyinye dịgasị iche iche nke ụlọ ọrụ Lush na achịkọba Kafet Onyemuche kọrọ gị etu ya bụ onyinye si wee gaa. Mgbe ọ na-enye ya anya bụ ego n'ahịa nke dị n'Ọnịcha, onye branch manager bụ Maazị Mohit Monta toro Nwada Agbo ka o si sonye na ya bụ mmemme nke a kpọrọ promo nke mere ka o nweta ya bụ ego wee kwuo na Lush bụ nke na-agba mbọ ịhụ na ha na-emeta ndị na-ego ha ahịa mma. Mgbe ọ na-agwa ABS okwu, onye oji ọkwa marketing director na Lush Ọnịcha bụ Maazị Olaoluwa kwuru na ya bụ promo ụzọ eji ekene ndị na-azụ ha ahịa maka azụmahịa ha ma bụrụkwa ụzọ eji etinye aṅụrị n'iru ha dịka emume Christmas na-abịa. O kwuru na ya bụ promo bidoro na ọnwa Nọvemba bụrụkwa nke na-aga n'iru na obodo Nigeria niile, wee kwuo na ọtụtụ onyinye dịka ego, ụgbọala na generator bụ ihe ha na-erite na ya bụ promo. Mgbe ABS na-agba ya ajụjụ ọnụ, Nwada Agbo, onye kwuru ọfụma banyere ya bụ Lush kwuru na mgbe o gotere ya bụ Lush na ọ tụwaghị anya na ọ ga-enweta ego ma kenekwa ndị Lush ka ha si debe okwu ha. Ọtụtụ onyinye bụ nke ha nyekwara ndị zụrụ ha ahịa mbọsị ahụ. Site na Ọnịcha, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.